Ego ihe na-adakwa ịnalụ m ego. Ah, ka m gbalịjebe nke Ebube Anaedo, onye motorcycle na-ebe onye ihu kwatu onye ihu anyere nke Ebube Anaedo. Oh, ego motorcycle kwa ụbọchị ana m azọ n'ọkpa mba nye ngoro motorcycle kwụsị ya nọ n'ụzọ ka m gaa sọ ụmụaka Indomie generation. Ewuo, ee, nye ngoro motorcycle na nke Ebube Anaedo. Oh, ee, okay, aha. Ah, ụbọchị ana m alụ motorcycle ka nje nke Ebube Anaedo. Ọ bụ ụbọchị ana m azọ motorcycle kpakam kpakam abụ zọtara onwe m arthritis. Ọ bụrụ ife m na-ejeta na old age, rubbish. Hey. Aha. Hey. Oh, nke Ebube Anaedo. Ọ ife kwuru ka a na-eme. Ah, nke Ebube Anaedo atọ motorcycle o nwere nke buru ngwuru the other time ka ezi na-ele ne ọ nke a ọ mgbasị ọnụ nya ka m anụ ụda ọ na-asụ asụ ọ dịkwa ọnụ azọ ha ya n'ọkpa ada azọ ndị a n'ọkpa. Nke ahụ Dio new model. Oh, 2020 gono. 2022. Oh, ọ gwụ chara chara motorcycle. And ọ na-akpọkwa egwu. Ọ na-agba egwu Sunday wezie redio ma. Na boot na-ekwesị egwu. Oge a na-emepe boot ya. Na ebe. Oh. Dịkwa. Nke ahụ ike gabazie mpa. Oh, ụmụ anyị nara na afụfa na ọjị ya daba boot ngwa mochie motorcycle sokwa ya ọzọ. Ọzọ ha were ọgba mbụ nwatakịrị a. Ee, na nke Ebube Anaedo. Ọhụụ obere ife. Hey! Onye ihi ya na ọga motorcycle. Yes, ọga motorcycle. Na nke Ebube Anaedo. Ee, na Ugonabụ Plaza. Dụ na nwa gbara ebe a. Ee, ya na mmanya azọzi motorcycle n'ọkpa. N'aka gị azụ ya. Nyekede ya ọkụ ka mbụ. Ee, nyekwe ya ọkụ ọzọ. Ee, ọhụụ obere ife. Oh, jezoji ubi gị gbara odobe na nke Ebube Anaedo. Oh, gbanyezie motorcycle a ka anyị mdee m receipt ka m pụọ. Oh, ahụ ize rio na-adị. Ee. Ka anyị mezie.